PATO onye ịgba mụ na-etilo 2IC odogwu ego na ọsọ ihite ụkwa onye nwa nze ọfụnanya the Towns and odogwu n'Imo State the chairman CEO Ike Forward Perfume and Cosmetics na Trade Fair Complex Balogun Business Association Lagos State 2IC odogwu ego nwanne m bịa kenenu 2IC onye nwa nze ọfụnanya 2IC onye nwa nze ọfụnanya hey 2IC aṅụlụ ndụ ị na-eme obodo ọsọ bụ ụsọ 2IC Imo steeti mụrụ oke nwa ọbata ozuora onye nwa nze ọfụnanya mgbe onye jiri nwa ego ọzaba afa nna ya onye bụla ebu ebugo onye bụla ebu ebugo 2IC onye bụla ebu ebugo ice water okay. Ọ na-abụ ọgaranya kpata ego n'elu ụwa n'obi onye ụbịam n'uche ogbenye n'uche niile n'ụbụ na ọgaranya bụ onye ọgwụ ego ụbịam batara ibe melụnụ ọgaranya ji na-echesinụ na ogbenye nata amụ nsị ije ụwa this life no balance ọgaranya ọrụ ga-afụfụ ọtalụ n'elu ụwa you will learn the meaning of don't fight crazy. What God cannot do does not exist. O disappoint Romo, nyakanji were ya we melechimo. O disappoint Romo. 2IC, onye nwanzo funanya. Lagos big boy, Babolowo, Omologo, Owaputa fono agba transfer. 2IC, onye polisi no lalate fubuso. 2IC, aṅụlụ ndụ. Abobi don't fight grace na grace ga-akụbọkwa gị anya n'ụwa. Chakwalụ ndị ọgwụ ego n'ụzọ fana abịa. Chakwalụ ndị ọgwụ ego, chakwalụ ndị ọgwụ ego. Obi na-elofe anya na-achafu ọkụ. Fatọpụta kashi agha. Bundle of money. Pasolo ego mbute. I go rest ya gị gwenu. Ego ferika n'ụwa ka mụ na-akọrị. Ndị a na-agwọ n'ebunu nwere ihe na-eme n'obodo jekwulu maka vanụ n'ụwa. Ndị aṅụlụ ndụ fa na-eme obodo ọsọbụsọnụ. Nwanne m imefi virgin occasion n'imeligonu. If they arrive occasion gị ga-asala ọkụ. Fatọpụta kashi agha. Bundle of money. Pasolo ego mbute. Ọ na-abụfalute ebe a na-eme occasion. Ụmụnne m febuloche dị na Nsụka n'obi bute ya n'iru oche ekwubokwu gbasara ego beje na bankị ma bute ego. Ndị aṅụlụ ndụ ndị ọgaranya obi ọcha. Imo steeti ọsọ ihite ụkwa nwere mmadụ. Imo steeti ọsọ ihite ụkwa nwere ndị eze. Oga bouncer they no dey bounce them out. Fanwelu high currency. Imo steeti ọsọ ihite ụkwa nwere ndị eze. Oga bouncer they no dey bounce them out. Bouncer no lose so guide. If you lose your sense you go lose your money. They no dey bounce them out. Chukwu emeka aka kpọlọbọ ụgbakwala. Na-esekwa aka gị. Okay. 2IC odogwu ego nwanne m ọgwalụ nke n'elianụ. Commander Agụmba for on time. Agụmba nwere obi agụ. A gentleman with the heart of lion. Aka na-akụ igwe n'elu kpọrọkọtọm bom. Commander of Osihite Ụkwa, Imo State. Authority power enter. I salute. Onye nwa nze ọfụnanyanụ 2IC. Ọ sị ka anyị kenesiala ya the Bukas International Motors Limited. Bukas oji moto eme ọgọ. Onye ego na Osihite Ụkwa, Imo State. Ndị eze egwu amala sekisi amala ka ije eme abụọ ụgbakwala daalụ ọlụ. Ọsọ ihite ụkwa famụlụ odogwu gasị. Ndị eze odogwu abụrụ n'ọnụ mgbe emebela amala odogwu amala aka
Trade Fair, Lagos State. Ejimatụ odogwu nwere obi nwanne. Chukwuemeka Akakpolobo 2IC onye nwanze ọfụ n'anya nụ emesu anwụ ọgba 2IC ka nkenelia Miliọma Mainland n'Osighi Tụkwa dike bụ ụzọ betas the pounds and dollars senior man senior money Miliọma Mainland n'Osighi Tụkwa Miliọma na-agba n'okwute 2IC odogwu ego nwanne m nụ ọ sị kenelia nụ Izu Young odogwu ego CEO Eribe agwụ n'Osighi Tụkwa Izu Young baba nnekwu Izu Young odogwu nwere ọgwụ nwee ego nnukwu mmadụ dịka nnekwu alụsị Izu Young odogwu nwere ọgwụ nwee ego 2IC ka nkenele ya onye ego n'Osighi Tụkwa odogwu agba ọsọ ọgụ my honorable SP gentleman in nature Mr. Humphrey n'Osighi Tụkwa ezigbo mmadụ doko na mba onye ego n'Osighi Tụkwa onye ego odogwu agba ọsọ ọgụ hey hey instrumentation ụgbakwala Osighi Tụkwa famụlụ ndị eze Osighi Tụkwa famụlụ ndị odogwu fa na-eme obodo ọsọ bụ ụsọ ndị aṅụlụ aṅụlụ ndụ 2IC ka nkenele ya High Chief onye atụfula ajụ ya maka na ibu dị n'iru Ezinna nwere ngabasị 1 na Bariga the President General Osighi Tụkwa papa nnekwu onye atụfula ajụ ya enekwute mmadụ maka na ibu dị n'iru Ezinna 1 na Bariga 2IC ka nkenenu High Chief Esala Ikedi Nebele the General Commander one man squad odogwu a man with heart of gold and lion ọka obulu ụzọ n'Osighi Tụkwa ekenemi ọ natalụ dike mma ọ chụbalụ dike ọfịa Esala Ikedi Nebelenu agụ na-eche ibe dike n'agha Mesaya Osighi Tụkwa Elijah Osighi Tụkwa one man squad akasụlụ bandit akwụ Ikedi Nebele the lion himself General Commander aka na-akụ igwe kporokoto onye pịara ka nnu ya ụgbakwala Osighi Tụkwa fanwelu ndị odogwu Osighi Tụkwa ndị eze ndị aṅụlụ aṅụlụ ndụ fa na-eme obodo ọsọ bụ ụsọ ndị ọkpata ozughọra ọgaranya obi ọcha ọgaranya obi salịsalị ọgaranya obi salịsalị egwu amala sekise Osighi Tụkwa ndị eze Adamaba n'ụlọ na-akụlụ ya gbamgbam ndị ọma Osighi Tụkwa ndị eze ndị ọma ndị ọcha ndị ọma ndị ọcha Osighi Tụkwa ndị ọcha ụmụ alaba ndị alaba on stage Patomaiti onye Igbo Chukwuemeka Akakpolobo Osugo national anthem sign out sign our signature Patomaiti nwa mụ n'ego egwu anyị oje mbe enwe ilu